ndị Onitsha Main Market agwalụ Soludo na ya kụkpọsizi Onitsha Main Market niile ka ọ lụgharịa ya nke ọfụ na ifefa chọkwazi kịta bụ option 1. Hey, ndị be anyị bịakwanụ ka unu nụrụ na ndị Onitsha Main Market eburugokwa wee bata n'ọgbọ na nke ikpeazụ a dịka fa na Charị nwa Mgbafọ nwere nzukọ on the 26 of February 2026 bụkwa na Thursday na Lighthouse nke dị n'Awka na Anambra State ka a na-akọwa na Charị nwa Mgbafọ kpọrọ nzukọ ndị niile akalụ chọpụ fife na-aya akụkpọ ya ka e wee dozigharị Onitsha Main Market na fabia aka fa na Charị nwa Mgbafọ nwee nzukọ ka ha marụ ka a ya esi wee menya bụ ife na ọ bụrụkwa na ọkanyego na-aya akụkpọsị ya bụ chọpụ na ọkanyego n'ọkwa ya ka fa bịaziri nzukọ okwu wee chenjigharịa dịka Charị nwa Mgbafọ na ebe a wee gwafa na o nyere fa bido kịta anụnwa wee ruo 28 days ka fa jee busisi ife dị na chọpụ fa na-aya akụkpọ ebe ahụ. Ndị a wee nọrọ ebe a wee na-asị Charị nwa Mgbafọ na aya akụkpọkpọ sọsọ chọpụ fa nọọ ntu fa si wee go ana lụ chọpụ ka ndị nke a hapụrụ nke fa sikwa wee go ana wee rụọ nke fa na aya akụkpọkpọ nke fa hapụ nke ndị ọzọ na ifefa na-atụnyezi aka kịta bụ na ya kụkpọzi Onitsha Main Market niile ka ọ lụgharịa ya nke ọfụ na ifefa tụdozi aka kịta bụ option 1. Unu makwa na before Charị nwa Mgbafọ wee wepụta atụmatụ ịlụgharị Onitsha Main Market na-ewepụtara ya n'ihu akwụkwọ mgbe ahụ ọ sị na ọ chọrọzi sit at home wee sị ndị Onitsha Main Market na fa mepe afịa ndị Onitsha Main Market emepe ha afịa o wee jee kpochie ime afịa emechazi ife ebe fa nwere nzukọ wit ndị na-azụ afịa n'ime Onitsha Main Market na onye isi ndị ime afịa Onitsha Main Market ya na-akpọ Chijioke Ọkpara Ugo ka fa bịaziri ya bụ nzukọ ka Charị nwa Mgbafọ nọzi wee na-agwafa na ya ji atụmatụ na-abụ wee bịa maka Onitsha Anambra State na fa ya ahala ofu n'ime atụmatụ na-abụ ahụ na nke izizi bụ vidio anụnwa unu na-afụ kịta na ife afụ na unu fụrụ na vidio abụ ntu o si wee chọzi ka Onitsha Main Market wee dị na-achọrọ ka akụkpọ Onitsha Main Market niile ka alụgharịa ya ka ọ maa mma na sinsi eji welu nya bụ Onitsha Main Market na-alụgharịbeghị ya na ya ma ka ndị na-azụ afịa ebe ahụ si eku ume na ọ bụrụ na ọkụ gbawa na ya ma ka a ezi wee zọpụtakwanụ ndụ ndị mmadụ wee gwafa na nke abụọ bụ na ọ bụrụ na fa ekwetaghị ka akụkpọ Onitsha Main Market na oyi edozigharịkwana ya andịna ya akụkpọsị ụfọdụ chọpụ ka e wee dozigharịkwa ya ka ọ maa mma. Onye nke bụkwana ya bụ Chijioke Ọkpara Ugo bụ onye isi ndị ime afịa Onitsha Main Market wee sị ka fa chee echiche gbasara ya fa wee na ọga 2 days ka 3 days fa wee chiyata wee sị Charị nwa Mgbafọ na ife fa chọrọ bụ option 2 na fa chọrọ option 1 na fa chọrọ option 2 ka o dozigharị Onitsha Main Market. Charị nwa Mgbafọ gwakwa fa na ọ bụ na fa chọrọ option 1 na fa malụkwa na oyi eteki ya 2 years iji wee lụgharị ya bụ ime afịa mana fa sị na ife fa chọrọ bụ option 2. Charị nwa Mgbafọ wee sị na nsogbu adịghị wee zipụ ndị ọrụ ya wee jee kacha ife na ụfọdụ chọpụ aya akụkpọsị ka e wee lụgharịa anya bụ Onitsha ka ọ dịkwanụ mma. Onya ka ndị akaziri ife na-aya akụkpọ chọpụ fa ka akpọzie fa nzukọ ka e wee marụ ka a ya esi wee kwọ nwaanyị ukwu warụ. Charị nwa Mgbafọ wee nọrọ ebe a wee na-agwafa na onye gokwa afa deeti mbọsị fa ya ebukọrọ ngwongwo fa na deeti ahụ o nyere fa ruo ọ bụ na fa ebukọrọ ngwongwo fa na-aya etikpọta ife niile dị ebe a lụgharịa Onitsha Main Market. Fa nọrọ ebe a na-agwazi Charị nwa Mgbafọ na fa chọzikwa option 2 na ife fa chọzi ebe option 1 na sị kụkpọsị Onitsha Main Market niile ka alụgharịa ya otu birigokwa mana agwazi anyị na Charị nwa Mgbafọ na okwetalụ n'ife fa kwuru ka na okwetaghị. Ife onyonyo etinyere ebe a bụ mgbe Charị nwa Mgbafọ gwara fa deeti fa ya eji wee bukọrọ ngwongwo fa ka fa pụọ mana fa sị na fa achọghọzi na ife fa chọrọ bụ option 1. Kedu nke go nwa chọrọ? Ịchọrọ option 1 nke ịchọrọ option 2? Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụkwa na ya alụgharị Onitsha Main Market na ọ makwalụ mma kama na Charị nwa Mgbafọ jezie nyefa lokeshọn ebe ọzọ fa ya anọ wee na-azụ afịa until na-alụgharị Onitsha Main Market na ọ bụrụkwa nọ nke ka fa jee nọrụ n'ụlọ ewee lụọ ya 2 years na ya sọpọtụ ọkwa nke ahụ mana ọ bụrụ na enwere ebe a ya enyefa ka fa nọrụ ka e wee dozigharị Onitsha Main Market na ya bụ ife bụkwa ezigbote atụmatụ na ọ marụ mma. Ọ ya abụ onwe ka ọkụ ti wee gbawa ka ndị gbata fụ ebe fa ti wee gafeta buru mmiri gbanyụọ ọkụ. Hey, ndị nọkwazidu n'ime ebe ahụ afụ ka fa ti wee gba ọtọ ndụ fa. Charị nwa Mgbafọ tene ya makwa ka fa ti eku ume n'ime ebe ahụ na ebe niile na hit karịrị akarị. Ụdị ife a na-etokwa eme ndụ mmadụ ya wee too ogologo mba oke hit na oke ekpomọkụ na ikukọsi ume ọnụ ma hapụ unu ka unu gekwa n'ife ndị bịara ya bụ nzukọ kwuru. Ịgwakwanụ m atụmatụ nke gị nwa na ịchọrọ option 1 ka ịchọrọ option 2 itinyela anyị ya na kọmentị. Udo chekwanụ.
We care for Anambra, but we care for our children. IBC ever. Wine. Main market was benefited to us. Main market will address Anambra. From the handle over to us. Those of you old enough to know at main market in Adepo. The world came to main market to shop. Today, main market is largely dead. The markets are relocated across the Niger. New modern markets are emerging all over Nigeria. The traffic, long train of traffic that used to drive from Cotonou all over West Africa, long convoys that used to come from Benue, the north, and everywhere. Long convoys of about 15, 20, 30, 40, 50 vehicles. In a long convoy, the German market is just what they would arrive, they would park, and they would then shop and leave. So there, likely not anymore. But this main market, we have to rescue it. Over the years, Isioji banned the place and destroyed the market. That market cannot survive the next 10 years. Very eminent people, they mind I've asked a number of them, when was the last time you went to that market before? They said 10 years, 12 years. They can't go there. We must do something for the sake of the next generation. I obviously hand you over. And so if I'm following that, I will just to brief you. This will cause inconvenience. We sympathize. We empathize. Unfortunately, when you have to bring this change, we wish that it doesn't cost anybody any inconvenience. That's our wish. Wish that you can bring about the change without inconveniencing anybody. It's not our wish that anybody will be displaced, anybody will be inconvenienced, and so on and so forth. I know some of you bought shocks because of the ignorance. We empathize with you, we sympathize with you. Initially we gave 14 days, now we doubled it. Another 14 days to 28. 28 will end next month. Just be ready. People have to answer and hope they are taking till the 28th. The 28th, that deadline still stands as we speak. The war will come back to my mind. 8.5 million, the Anambra are expecting this to happen like yesterday. And this we are going to get done very quickly. Excited, okay? What a wonderful option, man. N'ọgbakọ ndị na-azụ ahịa n'ime main market nwere taa, ha na aka na-achị Anambra bụ Oluwatoegwu Gọvanọ Charles Chukwuma Soludo. Ha na-asịzikwa na ha chọrọ ka eyuzo option 1
ka ebu na ya akwaliko ime ahịa niile bidozie n'isi lụzie main market ka ọ dị ka ọgbala Igbo yalụ na afịa niile dị na Afrịka. Ịma na oge mbụ ha bịara ha si na-asị yuzuo option 2 nke bụ na eji nwayọọ nwayọọ na-edozie, mana ha bịara taa nenesie ihe niile ma ha na-ayọzi aka na-achị Anambra sị ya nya kwaliko ebe niile ka ebidozie n'isi nwa alụọ nya bụ ahịa ka ọ bụrụ ọpụrụ iche dị n'afịa na mba Afrịka, na mba Naịjirịa, na mba ana Igbo niile. Gwa biko gbaala anyị aka na comment section, gbasakwa ozi a ma gwazie anyị ihe ichere maka atụmatụ nke a ndị main market nwetara n'ọgbakọ nke enwere na Lighthouse taa. Daalụ.